Hello everyone, welcome back again to today's video. I'm going to be explaining the part two of the video I did yesterday. I was narrating a story of a man, so that story I used Igbo because a lot of people demanded that I use Igbo to be teaching, but I said no because it's not only Igbo people that are watching my video. So I'm gonna explain it again with Igbo language. For pardon me for that, because that story I need to explain it in Igbo language so that I will not have that kind of stuff. So guys, thank you so much for watching my video. I love you all, and don't forget to share my video. Follow this page in case you have never followed the page. Subscribe to my YouTube channel. So let's go. I'm gonna use Igbo language. I'm sorry if you can see I'm not hearing Igbo language. Maybe if the video is playing, you will see the translation will be showing on the screen so that you understand the story. So ndeba inde won dalkwan on bịarụla afọ m bụ kele nwa eke Adadiche ka eji mara n'ihe onyonyo ke na-aga mba niile. Asị m ka m nwetakwara n'ọnụ ozi the story nke m na ihe mere m na-akọrọ n'ụbọchị a yesterday. Here the continuation, here will in continuation ịghọtara part 2 of it. So the video ka boy as m ka kọwara na enwere the story nkọga yesterday. That story after the man hụrụ nwanyị dabịa nweta na nwanyị na nwa nwanne nwoke ahụ n'ihi ịghọtara. The man akpọ oze na nwa nwoke ahụ nwa nwanyị ahụ fọrọ mommy here with that nwanne m daddy nwa nwanne daddy ya. So nwa ahụ ebido wee nwee obi ọjọọ ka nna ya batara n'ahịa ọ gara na afụzi nwa ya ka ọ nọ na palọ nwa obi ọjọọ ihu ya dị mma ọjọọ ya gịnị na-eme gị ọsị ya nwe ọjọọ ya na-emesọ nwe ọjịkata ọsọ nwe o mechazie promise ya heaven and earth na ọ ga-emere ya na ọwụ na ọgwa ihe na-eme ngịrị wu ihe na-eme obidozie wee gwawa mpa ya ihe ma ọ mee ihe mere ya na nwanne ya na nke ya. So ya nwa nwanne that man nwanne nwoke nwa ya so ya bịa gwazie ihe nwanne ya nwoke ahụ na-eme utu momi ya kwutoshi nweta ya na momi oge oshi stone lọbata wee mepee ụzọ ọ ga ite momi ya gwa ya na ya bata n'kelele ya ọfụzie momi ya ka ọ bịa bụ ụtọ ọ wetiri nwa okorobịa ntakịrị ahụ nwa nwa dị ya. So ike ọgwụ ya ọjọọ esi ebeta momi ga hụrụ gị na nwa nwanne nwoke ọsọ hụ ya na ọhụụ ya ọsị oke no problem ọsị ebeta na ọ chọghị ka daddy ya na momi ya nwee okwu because of ihe ọ gwara momi ya na because of ihe ọ gwara momi ya gwara daddy ya daddy sị mba no problem no word na ya gida enwe na momi ya aga enwe okwu ya sị oke no promise so promise nwa ya nwoke anya sị na ya word na ya ga-enwe okwu na onwe ya okwu ya na momi ya ga-enwe ya sị oke no problem. So the man nweke onwekwana okwu ọ ga-esesi nwaanyị because of nwa ya nwoke ahụ ịghọta because of nwa ya nwaanyị so say okay no promise so chọkwana ka ọ sọsọ so ihe o meziri bụ obidozie wee tarịa obi ọ ga-eletezi that woman ọ ga-agbasi wicked ọ ga-agbasi ya ọ ga-egosi ya njọ o nwere n'ahịa ebe ọ nwere obi wee nwụọ dị ihe dị ụta. So the man wee napụchicha ya ihe niile ndị o nyere ya o ji nwee asịdị na nwanyị ma moto ọ sọrọ ya ma everything nachitacha ya senye ekimoto nwe ka o dị na-idrize access of many things. So the woman now wonders what is going on. Ọkwana ihe mere ndị eji na-eme like that. So ọmakwa na ọwụ lekwa ihe megene dị ha comfort because of nwa ya nwaanyị ọ promise na ọ chọghị ige-esi okwu to mommy ka ọ hapụ iwu na ọ gwara ya ihe ọ ga-eme nwaanyị and nwa ahụ is going through trauma that cross na-agapụ nwa n'obi eke. So ihe ahụ ihe na-ewegodu the man iwegodu na nwa nwaanyị nwụrụ ebe nna ya gba ụtọ wuto nwa ka ọzọ ịghọta nwoke ọzọ bụrụ obere nwa nga nwa nwanne nwoke. So the thing is very very painful. So the man na need advice but already have taken decision that he have to leave. Aga wepushi access niile that woman nwere that place monetary access when it and the worst part of it no need bed ya na DNA ko problem money bed ko kwara the guy name.
So now there's a promise that guy heaven and also yeah my baby meet dear kade nwe chekwa nwa obodo kpopia ala obodo ya lo ndị ọcha that is ala mba nten. So when ama na ihe promise so dị na aṅụrụ n'ọnọdụ na ihe ọma ka ọchị ya nwanne na ọ nwekwara ya n'anya that is always good woman without a man that nwa na-esu nwanyị na-esu ya na-eri food the man na-eri anya na nwa na-erikọta ya na-ajari the woman. So oge the man lọtara ọkpọ nwa nwanne ya nwoke asị ebe dị gị somewhere o jiri ya wee pụọ mgbe ha pụziri ruo place ọ sị ya na onwe ihe ọ chọrọ ịdị ya na ọ gwa ya eziokwu. The boy esi nsogbu anọdụ ọjọwazi sị ke gịnị jikọrọ gị na nwaanyị gịnị ka gị na nwaanyị m na-eme ọ sị onwe ekwa sị ekwu eziokwu na ọ ga-ekwu eziokwu na ya mara ebe ya nọ na ya onye were mere nwa ya ga-ama na ya mere ọ ga-ekwe na ya ga-egbu ya ebe na ya ga-egbu ya ya sị mba na nwa ihe ọ dị ọtọ ya sị ekwu ya ewepụtazi ihe eji egbu mmadụ ka o gosi ya na ọ ga-egbu ya ebe a. The boy wee daa n'ala wee yọwa sọ oke na ụgbọghara n'ọwa ọnwụnwa ekwensu na ọkwa data woman na ọ bịara bịa nwa gị ya n'ọnọdụ a because the woman bịa na-eme ihe ike na ọ ga-emerịrị na ọ ga-emere ọ ga-eset ya up na ọ ga-eme ya eke na ọnwụ na ome na ọ ga-ediri ya ọ ga-eme kọshọ na di ya na o dinyere ya obodo oyibo abroad this that promise heaven and earth. So ifla obodo oyibo bịa gwanwu di ya na ọ this boy dị good ọ na-emere ha everything ọ wee nwa plot to that go ya plan of the ten because ka o ji na-esu the boy ahịa na-eji esu the boy na-eji esi ọrụ. So ọkọchị the man say okay na ọ bụrụ na ọgụ nwa jụazie that boy so ọ bụrụ na ọgụ nwa mụnwa ale decision nwere ike take nwere ike ịgwa m decision ọ bụrụ na ọgụ nwa na ka nwunye gị nwanne gị nwoke inweta ya na nwanne m ka ihe nwere ike ime ọsị ihe ọ ga-eme ewu egwa the boy gbara akpa ya lawa asị oke akwa ihe ikwu nwa let's go has ilu na ya buru akpa gị gịnị lawa. So ha ruo na yard the boy apak ihe buru akpa ya wee gịnị lawa. The man onye ọ gwara so nwanne ya nwoke ahụ ọ gwado anybody si ya na ọ chọkwana ka nwunye ya mana na ọ kpachie ya mana ihe ya nwa ya kwa alaga lọtaga na ịkpọlatara na ọ lọtawa. So nwa ya nwoke ahụ alawa lalụ the man ewee dili wezie otu nwunye ya na-abịa na-aghọta ihe na-eme ọ na-aghọta ihe na-eme nwa akwana ma ọ jebe iro nwa ma ọ jewa ha sọ nwa akwana ihe were problem mere the man jiri na-eme ihe ọ na-atụ. So mmadụ na-enweghị onye fọrọ ha tọọ so mekatọ ike awee so the man nwa ike esi ọ ga-emegide ya ọ dị uncomfortable na this marriage until eji aka ya wee so na-alụzi wee lawa. So here with the situation nọ na although chọgadị too much and already have taken already a decision take a decision ihe ọ ga na-eme the woman and since ahụ ka ọ na-enyekwa n'ihe ọ na-anakwa n'ihe onda ya ọ na-anazikwa n'ihe nri ka o rie onda that's ihe ha nne ịghọtara ọ na-anazi chuma na wonder what is going on. Na the woman emebezi confession si ọnụ ngwa gbaghara darị gbaghara emegheghị m ama m ihe ikwu eme ihe dị ọtọ because o kwesịrị ịma because that boy alalo fugagwara na enweghị any communication doesn't mean that they don't have any communication. So this what is going on. So the man take decision. Now I ask question you that are watching me ọ bụrụ na ọgụ nwa bụ onye ihe metụtara iwuru nwoke ngịrị ka ị nwere ike ime ihe nwoke a mere ọ dị right decision ka ọ tekere ka ọ bụ na ihe ahụ mere ọ dị wise decision ka anyị nọ na comment section ọ bụkwa na ọ bụga ngịrị ka ị ga-eme the boy ngịrị ka ị ga-eme the woman. So ọ bụ ihe anyị chọrọ ịma na comment because your comment can help us a lot go a long way. Comment ga-eme anyị ihe nwekwa more power to do more video more power to to tell you guys more stories about this. So a lot of things may happen my people ihe ndị egwu na-eme n'ụwa. So please let us hear from you in the comment section. So that is the story and now the woman is suffering and die silently. The man say he will kill him, he will burn him silently because he will not let her know what is going on until you use on your way confess or say human. So can I wonder get a word show. And I bring my ihe o kwesịrị ma ọsọ nwa boy gị na ya nọ n'iri gị ọrụ anọgide ala ihe mezozila ha manage o kwesịrị ma na something is wrong somewhere. So let's see your thoughts in the comment section. Thank you so much for watching.
Davido ndewokwanụ daalụkwanụ na mee biko hepụ m ka ntụsa ozi a tinye aka na shabọt ntụsa ozi Chineke gozie ọnụ m ọnụ ụbọchị ọzọ ka anyị mee nwe ngwa babaye